one Igbo maka Igbo kwenu hey Igbo kwenu hey Igbo kwenu hey Iyo kokoko one Igbo maka Igbo kwenu hey Igbo kwenu hey Igbo kwenu HLC Igbo School. Achọrọ ịbụ onye ọkaikpe ma m too Igbo bụ Igbo na-ege ntị ekele eru afọ ahụ Chukwu Njumobi adị m afọ 9 ana m aka akwụkwọ na HLC Igbo School. Ọ na-amasị ịbụ dibịa bekee ma m too. Dibịa bekee bụ onye na-eji ọgwụ oyibo were na-agba ndị mmadụ ọrịa dị iche iche. Ha na-enwe egwu ma nwekwazị ndị nke dị ukwuu. Ha dịghị enwe ezumike n'ihi na nrịanrịa nke dị n'ụwa rịta. Ọ gụrụ m agụ ịbụ dibịa bekee maka na ha na-enwe egwu n'ala na alụmdi. Afọ afọ na ya ụzọleze afọ onye achịke dị n'otu Igbo n'okwu gọọmenti nwere steeti. Ana m aga akwụkwọ na HLC Igbo School. Ọ ga-amasị m ịbụ onye ọkwọ ụgbọelu ma nso. Onye ọkwọ ụgbọelu bụ ndị na-eji ụgbọelu were bụrụ ndị mmadụ wee gaa mba ọzọ dị iche iche. N'agbanyeghị na ọtụtụ ndị mmadụ anaghị achọ ịbụ onye ọkwọ ụgbọelu. Ọtụtụ na-ahapụ ibe ya bụ akụkọ n'ihi na ego eji agụ ya dị ọtụtụ. Ebe ụfọdụ ya na-eji obi eji agụ ya mana ọ bụ nwoke agụ ịbụ onye ọkwọ ụgbọelu maka na e nwere obi siri ike ma nwekwazị iburu eji agụ ya aka. Igbo bụ Igbo na-ege ntị ekele enwere afọ ahụ Chinotomobi adị m afọ 10 abụ m onye Nteje na Agwa Village na Aba Steeti. Ana m aka akwụkwọ na HLC Igbo School. Ọ ga-amasị ịbụ onye ọgba bọọlụ ma nso. Onye ọgba bọọlụ bụ onye na-abụ egwuregwu bọọlụ iche iche nke ndị ụwa ji wee mee ihe nlegharị anya egwuregwu bọọlụ kasị mmiri asọmpi dị iche iche nke ndị oyibo na-akpọ aha dị iche iche. Nke mbụ bụ Champions League, FA Cup na ndị ọzọ dị iche iche. Egwuregwu bọọlụ bụ ihe nwoke na nwaanyị na-eme. Daalụ. Ndị nwere ọrịa dị iche iche. Ha na-enwe obi mara na enwekwasị nke ukwuu. Ha adịghị enwe ezumike na ihe nrịanrịa dị n'ụwa erika. Ọ bụrụ m agụụ ịbụ dibịa bekee nke ukwuu maka na ha bụ ndị nwere obiọma. Daalụ. Abụ m onye kpọchakịrị na ogele okwu gọọmenti Imo Steeti Nigeria. Ana m aga akwụkwọ na HLC Igbo School. Ọ ga-amasị m ibe ndị ọba bọọlụ na atọ. Onye ọba bọọlụ bụ onye aba egwuregwu bọọlụ dị iche iche nke ndị ụwa ji wee mere anya anya. Egwuregwu bọọlụ kasị n'asọmpi dị iche iche nke mbụ bụ Champions League, FA Cup na ndị ọzọ na-esote ya. Egwuregwu bọọlụ ndị nwere na-eme afọ egwuregwu bọọlụ na-anya Achọrọ m ịbụ civil engineer ma m too. Proud to be Igbo, anywhere that we go,